Hello.
Testing the mic one two. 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 Testing testing. And on the studio, I'm making business arguments. I'm giving you my time. And what you're telling me, I'm working and I'm trying to combine work and listen to and giving you attention so that we can have a conversation. You're telling me you know Puma. It is selfish. I swear to God. It is selfish. I don't know how we got to this point. Yet. This is just what it is. Is that your phone? Is that your phone?
I want to test something. YouTube. I think I killed the. Hi John, hello, Dodenibo, Dalo no Dalo no Dalo no Rinne, Dalo na Ebutego Bonton for afọ Bantichina Zimogon Kosi and now. Imagine na stop for more Bantichas have been no super and no asụsụ anyị na sense no. Where can never kind of go on eziokwu without effort of man iji okwu ọjọọ ma okwu na-emerụ arụ gwa mmadụ Igbo gwa mmadụ ibe anyị okwu maka na ọ dịrọ mma naanị ebe ọ na-anachite azụ your husband.
Say, pray your mind and your soul. That's how Friday that weekend. It's Friday. Hey yo. So that I am posted on my WhatsApp status, right? So it's been causing controversy in short. Like from the moment you post we look back at when did teacher go me like a spiritual blow. Yeah, for ya mane mana na-eti gị ị ga-efili kwa pepa ma ndị a na-agwa gị okwu na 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 gị na fanọs ya ya pega ma ndị mma so o nwere this tradition a na-eme na ya bụ na onye na-abịa na ọ ga-atụnye adị ego n'elu akwụ ya if not the man ya gbagide ọ nwere ike ịkpọ ego ọ bụ na nwunye gị dị but that get $100 we can reach $5 million. That's or more. Oh yeah, qualify. Give me 5 million. So no, oh we can reach 20 million. The dollar go. Go jinaka we pay. Asuka yangba. Asuka yangba. What was their friends? I would about give them. What was their friends? I would about give them. Ego friends. Utakwa bro nke ha wo. The girl can't mean. Tukulana na. Imagon. Imagon. Where's the Tosumbo? The gear how long Imagon. Where's the Tosumbo? The gear how long Where's the Tosumbo? The gear how long That for not toilet nature this man probably won't be called also the capability. No, I am a lawyer board like this one, my capability. Two. No, go na the girl ataga si ka ọta tụkwa ya afọ tata kedu ife mere ije girl ataga si ka ọta tụkwa ya afọ tata kedu ife mere ije wait this long for you to come and marry me. So a lot of people now say now our Igbo brothers are with this kind of a thing. Our Igbo brothers are with this kind of a thing. Na the girl the greedy, na the girl the selfish, na the girl the selfish. The girl will you she fact not just fit defend I get defend not just fit defend I get defend why women supporting women now women now we say what if like a woman and why bet because one thing with tradition they believe na before I go ahead I gotta go for get tradition they believe na before I go ahead I gotta go for get do's and don'ts yeah probably family before I go ahead I gotta go for get do's and don'ts yeah probably family community I'm sure that this part na gwara ya kọwara ya kemokwu we can say you onye nke a na-achị ọchị bụ onye nke anụ 5 seconds ọchị gị ọchị the girl ga na-achị ọchị gị ọchị the girl ga na-achị ka ha na-eme betting self onye gwara gị onye fọrọ gị ihe ọdịghị chọrọ ịta afọ ndada ọsọ ngwa nka bet
ka ha na-abịa eme betin sef onye gwara gị onye ga-echọrịta afọ dada ọsọ ngwa ka anyị bet ọ bụ na nke nwaanyị dị sọ ka ha na-abịa eme betin sef onye gwara gị happy birthday to you ga-echọrịta afọ dada ọsọ ngwa ka anyị bet tata birthday ya o emechaa ka m kpọchala egwu good evening keke ime ka afọ gị na ebe isi akpọ m happy birthday to you ga-echọrịta afọ dada ọsọ ngwa ka anyị bet happy birthday ọ bụ na nke nwaanyị dị sọ emechaa ka m kpọchala egwu good evening keke ime daalụ sọ ka afọ gị na ebe isi akpọ m daalụ so efiri na ajụjụ sef sha